Ndewonu ụmụnne m, anyị nwere asụsụ Igbo. Isiokwu anyị na-asị mkpụrụ edemede nke obere n'Igbo. Oge gara aga, anyị mụrụ maka nke nnukwu, mkpụrụ abịdị nke nnukwu. Mana taa anyị dere nke obere. Anyị dere ya n'ahịrị ise ime ka o doo onye ọbụla ga-agụ ya anya. Ọtụtụ oge amaghị ka esi ede maọbụ ka esi agụ abịdị Igbo enyela ụfọdụ ndị mmadụ nsogbu, ọkachasị n'oge ule. A ga-asị gị kedu nke bụ abịdị nke mbụ, kedu nke bụ nke ise, kedu nke bụ nke iri. Anyị dere ya n'ahịrị n'usoro iji mee ka ị mara nke bụ ọgacha ibe ya esoro ya. Anyị ga-eji ihe nwa oyibo na-akpọ playway method iji ya wee gụọ uri maọbụ egwu, ka ọ ga-abụ na ị gaghị echefu ya. Ngwanụ ka anyị bido. Abchdii figigbi hi jeke kpikwili mini nyiwinye o pirisi shiti uviwi yeze. Abchdii figigbi hi jeke kpikwili mini nyiwinye o pirisi shiti uviwi yeze. Ngwanụ ka ọ dịnụ n'oge ọzọ. Chetakwana ọ bụ na Rejoice Chinwendu TV Channel ka ị ga na-esonyere anyị ka ị na-amụta ka esi agụ maọbụ ka esi ede asụsụ Igbo, ka anyị nye aka na-akwalite asụsụ anyị. Ngwanụ.